Kenya gịnị bụ mbụba? Gịnị bụ mbụba? Mbụba. Mbụba ukwe ezigbo afọ. Mbụba bụ onye ori. Mbụba bụ onye a na-eze na ngafe ife efu. Na nekwa mbụba ahụ. Onye ọ na-adụ aga nwa ya n'ụlọ. Onye ọ na-ezomie ihe ọnwa ezomie. Mbụba bụ afọ a na-etu odogwu. Odogwu dị n'ụdị. Enwere odogwu na-abụ akpọ ya ama n'obodo apụta onye ahụ odogwu obodo ji eje mba. Mana ngwe ya ahụ sị na onye ahụ na odogwu na-eje onye a na-akpị onye a na-akwa. Onye a na-ede edukwa onye a eje ihe na onye ahụ ajọ odogwu. Otu a kesịrị nwe mbụba. Mara itu ha na mmadụ mbụba. Ihe ndị gboo na-akpọ mbụba bụ onye ori. Onye na-agafe ihe efu. Ideghị enwude nwunye. Ihe nwude nwunye nsogbu chụbi ọsọ. Ihe achụbido ọsọ ma gbadara unu niile. Maka fara a na-emechagbu jee kwụta ọgwụ eji eje ori. Ihe nwudekwa ya n'aka ịnweta ọ mecharakwa onwe na-agba. Ihe megide nwa ma gbanahụ unu niile. Ịga nwudeghị ya n'aka o nwere ihe na-ekwute nwee isi. Ihe afụ na ọnya nwere ihe a chụbazi ya ka ịnwudi ya. Onye ahụ mbụba. Mbụba bụ enwe nwere onye ori nkịtị ya wee chụrụ ọgwụ ụfọdụ ịnwudi ya. Mana mbụba ọ bụ na nke mbụba ọ ya ezu ihe mana ihe ịnwudi ọkpegbu ogo. Isi ya nwere ọṅụ iyi ya ga-egbu ya. Ụfọdụ ọya ọkwụcha ụmụta ya gụ iyi ọgwụgwọ ndawu iyi. Nwa ọgwụ ndị gboo na-agwa na-akpọ ndawu iyi. Ụdị iyi ọzọ bute o jee ebe ọ na-agwọta ya ọgwọta ọgwụ ahụ fa ga-emechata fa na ndị ahụ mbụba onye gwọrịa ọgwụ ndawu iyi ahụ ka ọ hapụ ịgwọrịa onye ọzọ nke ọgwụcha ya ogbuo onye ahụ. Fa na-emere niile mesịa dosa ya ibeza ka ịkwara ogwu ya mana ebeza ka onye ga-ego ịgwọrịa ọgwụ ka ị hapụ ịgwọrọ onye ọzọ ụdị ọgwụ a ụfọdụ oge ahụ ndị gboo a bịa egwuo nnukwute onunu saa ya ute ndọwa ọchị n'elu ya sị ngwa gị nọda nke ebitere gị nọda n'enye anya ha dara n'onunu kpuchie ya ozugbo. Mbụba ọgwụ ahụzi egwọrọ oyi ije na-eje na maka na ọ bụrụ na ọ gbaghị nkịtị kwa ụgwọ nke ịgwara erukwa egwokwala onye ọgwụ ejiji wee nwudi ya otu ịgwọrọ ọgwụ ejiwe na-aje n'ana ọgba mbọ fena egwu ọzịrị ndị ilu ya ọgwụ ejiwe nwudi ya na-aje na mbụba bụ ajọ afa. Ọnya mere na ọ dị ewu efe onye na-aza mbụba mana onye amaghị họpụta mbụba ọsị na aka ka ime ịgba na onye ahụ ọghọtara ihe ọ na-aza ihe anwa ọzọ anyị n'iru nwa m olugo nke ịza mbụba. Nwa m isi gịnị ịzara aza olugo nke ịza mbụba nna na-abatakwa mụ na ya olu nke ịza mbụba ịgwa m ka malebe nkwụ akwụ ọzọ afọ anyị na-aza anyị chee nọ n'ifite ezue onwe nke ya wee zaa ya ịmara igbugo onwe gị ịza ya n'obodo unu ma ọ wee nata ebe ndị mmadụ nọ nke ruo Lagos na-azị ya ndị na-akpọ na ndị na-amị agha ha mana ị na ndị n'obodo unu zaa mbụba n'obodo ha ma ọ gị zaa mbụba ịmana onwe ihe funu ajụọ gị esi etụoghị mba anyị amụka na-afọ otutu enye eche nọ maka n'izu ori emude ka eji eti oge mbụba bụ na mbụba bụ ajọ afa onye na-akpa ike ọjọọ ihe ndị na-eme ihe asịsị eme na omecha ọmụma maghị na suo ụlọ mmadụ ọkụ supịa ya kwa ya ụgwọ ọ nara ego rie na obodo ọzọ ọnwa isi osikata azụ mbụba ọ na-akpagharị ihe egbu nwunye egbu ihe nwude nwunye unu kpaa nọ ndị ogbe ga-ezukọ ka eje nwute ebie oge gboo ahụ oge anyị emekọta ndị gboo anọkpọwu nzukọ kpebie ha eme ọnya nkọtafe ije na bie nara tọgharịa je gbuo ya fe egbu ya egbu felesie ndị oru ọnya ma eji wee sị na onye ụmụnne ya lelụ na-afịa arụ nnata onye ụmụnne ya lelụ na-afịa ahụ nnata elesie ndị oru o wee gbanahụ ndị oru wee nata echizi ya n'ụzọ mgbuzie ya egbuo amaghị na nke a ọ nataziri nọ ya ama na anyị lee ya
mgbe o ji anọzi ọ matakwa onye bụ onye isi taa nkata ahụ eji eli ya ọ gbara ndị oru ahụ elesi ya wee nata ya je nabanye tọrọ ya gbuzie ya egbu nye na ndụ otu aka ndị gboo si mebi na ihe ọjọọ afọ mana nke a bụ ihe nwude eje ka ya kpaa nkata ihe eme ya afọzi ya otu ha si anụ ihe na-akpa ntị a na-arụ maka ndị a na-nwetata ọgwụ gwọ na ọ na-aga ọ metụra na-arụ dịka echi ya aka ọnọdụ ndị a na-ezukọ oke ori n'oge nke anyị ndị uwe ojii je enwudie olitu na anịkịta na ọ na-agbagota ya afọzi ya ihe ọgwụ adị ọdọ kwam n'ụkwụ nwoke adịa na ntị ọmagụ ihe nke apụta nwoke adịa n'ụkwụ kpamkpam ọmagụ na ndị iro na-abịa nwoke ya abịa ọbịa ọlụọ ya afọ ọmagụ na ozu nke na-adịa n'ụkwụ dị kwam ọmagụ na ndị ozugbo ọ na-adịtụ pụọ ndị ya gburu ya abịa ọ na-ahapụ n'ọlịtụ na anị ya ama na ihe na-agbụ ya okwu agwaghị ya okwu ọhịa ị na-ka eji nwa mbụba ọ na-ezume ihe ọ na-arịsa afọ 10 enwudedị ya ọ bụrụ ihe na-anọdụ ya nzukọ arịtazụ na ya afụzi anya mbọsị nta na nje tupu na-anọ nzukọ ọzọ abalị ọpụkwago onye mepụta ihe ọ na-eme ọha akadị nọkọta itu nna ya onye ahụ nọ mbụba osi na mbụba bụ a na-ata ntị ya ata akpụ ya na ọ na-ata ihe ọzọ na onye ahụ mbụba nọ onye ajụ ohia mbụba oge ebe ọ nọ ya wesị ka ajụọ ya ịmara mbụba adịghị ewu ụfọdụ anụbeghị ya mbụ ka ọtụtụ ndị na-anụ ya agbara jundo ọrahụ n'anwụ agbara jundo ọrahụ n'anwụ ịmara ndị bụ ndo ebe okwu arịsị ndị bụ ndo enwe nwaanyị nnọkwa oge ahụ mbi nnọkwa nwaanyị ahụ afịa ahụ bụ afọ otu ewu ọkwụ n'iru die ọkwụ n'iru afịa ahụ amaka ọ nọkwa ndụkịta ahụ ọkwụ n'iru die bụ onye na-emerụ die nwa ọkwụrụ n'iru die nna eke nke kedu ihe ị chọrọ sị ọtụtụ obere isi n'ofe ahụ ọkwụ n'iru die dịgadịkwa nwunye m ka m mfụ iru ya n'ụtụtụ ọbịa na ọkwụrụ n'iru die afọ otu nnọọ ọkwụ n'iru die inu ajụjụ wee sị gịnị bụ agbara jundo ndị Igbo kwu na di na-eche ndo ife ụmụ nwaanyị ji anụlụ di abụrụ njem nwa nwa ịmụ nwa so n'ihe anụrụ di mana ọ nwere ihe ndị ọzọ dị na di na-abụrụ ọsọ ịmụ nwa nke mbụ afa onye na-aza bụ Okoye ebe nna ya ọzọzịa Uju Nwankwọ ọ na-aza onye nnukwu na nwa anụgodi akụeli ya ugwu afa ife ọzọ bụ na ịnụ di na-enye ọnụ okwu ịnọdụ be nne gị ebe nwa agbọghọ enweghị ihe esiri nje gị ilie ọnụ elugu n'okwu ma ilu ebe ị na ụdị ebụrụ nne nwaanyị ngị ekwu ha esi ngị ekwu otu esi ngị ekwu ihe ya emenụ n'ebe ahụ be m be di m ọnụ elu n'okwu onwe ha ya ekwu onwe ka ya ekwu isi mba sisi otu ahụ mee ya n'ebe ahụ be di m onye bụ na di na-eche ndo ị na-agakwa n'ụzọ o nwere esi gara ijili na obodo amaghị na nwaanyị anụgodi na nwaanyị na-agbara maka na ejikwa na ekike ama okokporo ejikwa ike ama anyị n'ugodi ihe ndị a bụ ihe na-eso uru na-adị na di nwezie dị ichezi ndo aha a na-ekwu okwu ebe na maka ife na asị na nwaanyị anụgodi onye fere ụzọ ọcharịa ngodi na-ewu ọchụ nwaanyị ya achụ nwunye mmadụ obodo ịbụ otu ihe ije eti nwunye mmadụ ihe ọ bụrụ na ịbụ ọchụ okwu ya afọ nwunye mmadụ mmanya ụra ndị Igbo sị na nwoke eti nwunye ihe bụrụ akwa ọkụkọ ọwa ha enwe ọ bụrụ mmiri ya wufuo ọ bụrụ na o nwere ihe na-emenwu eweta nwunye gị ihe kama ije tikọta unu na-abụ ọnụ n'ihi apụtanaghị nke ije bụ onye bụ ndụ ahụ na-eche nwunye gị na nwunye nwa oye na nwunye nwa nkwọ nwunye ebe ha nne kedụ gị ka dị mega nwe maka dị na-eche ndụ ihe ndị ahụ ulu agbara na-erite n'ọnụ na di agbara ewee ju ndụ egbere ewee ju di
amachọzi ịnụnụ dị gbakwa ọkụ ana mbe nna m ma anụzi ojugo m agbala ifu na Ojundo o wee bukọrọ ihe wee na ọ nata na be nna ya ahụ o si wee pụ ọfụ na efe adọzi ebe a na ụmụnne ya ịtọ ndị nwoke anụgo nwaanyị ụmụ nwaanyị taa bịa be nna ya bịa birizi abụgolo ụmụ nwaanyị ọnụ elugo ha n'okwu karịa ngwa anata ha sizie nri ha ya enyeghị ọgụ ụfọdụ ịsụ akwa nzusi mmadụ na ya ha enyeghị nri abalị n'agbanyeghị na ọbe nna gị bụ ihe ha nwarụ nnukwu ya na ahụ na nne ga ahụ na nna ya nọzi ịkwụrụ ụgwọ na anwụ ịnakọta ileta nke ọkwa na nnọbe dị m nọ ndị na-esite na-ekunye onye ọbụla ka ejizi nri emebọ m n'ebe a agụ uwe na-achọkwa igbu nna be nna m ha gbara ijigoro ndo ọ na anwụ nke nọzi ị na-aga n'ụzọ ndị mmadụ isi be dị wee pụta ma ọ bụ na be nna ya ahụ iwe jee gbutuo ojoko debe nna gị jee kpara nna gị wee pụta nke na-ese ahịfịa nkere ndị gbutuo ojoko a nje buli ozugbo ka ọ bụrụ pedodo ya ọ maghị ofu ugbo la ịda narị ọ mụgụ na isibe dị wee nata na ndị ya ya jụ ese gị ịnọzi n'anwụ ọ bụrụ mgbe ibibe ndị gị wee bịa ọ na-ebi ya aka onwe ihe na-eme ya ndị Igbo na-nsị na onye na-achọ onye karịa ya okwu na-achọ ka etie ya ihe mana esigo mbe dị wee nata wee nọdụ n'anwụ otu ọka ọ dịkwa ihe na-aga n'ụzọ mmụọ apịa gị ịtalị chakasịa gị arụ pịatuo gị naanị maka ọ mana inwe ha anyị sibe dị gị wee nata ọ gbara Ojundo ọ rahụ n'ahụ ọnwa ọtụtụ ihe ị na-ama mma n'ime ị na-eri uru ya ị na ya ama na ihe a bụ chiọma nna ya ama ganye na ọgwụ ifube di ahụ ịnọ eziokwu na di na-atọ ụtọ n'elu inu ọ ya mere onwe inu ndị Igbo si na nọ na agbara nga njeri ije di ihe ama na nga ka ọ gara ọgbụrụ ike site asị na anụ di na ọgbụrụ ike iruzie n'ebe ha ọ si na anụ di na nga ka ọ nọ ebe ahụ na ihe ọ na-anụ ahụhụ di nọọ nga ka ọ nọ ebe ahụ mana ọ ya anọ ebe ahụ mma na ya si na n'ebe a pụta arahụ n'anwụ ọbụrụ sọsọ afa nna aza ọbụrụ sọsọ ụmụaka mmụta nọ ebe a ọbụrụ sọsọ na m nwe ebe nna arahụ ube m olu ebe nna ya na-efe adọzi ncha ncha jere otu ọzọ oluzo na ọmụ ya akwa ọcha na-ele nkwụ ọcha na-ele nkwụ ọkụ ndị bịa na nke bịa sechaa ihe ọfịa hụ ụgwọ fetibie ihe ọhụ na anwụ ka ọ nọzi ọ bụ nwaanyị nọ na di na-ele ife iwe elesighị ihe iwe jụ ihe akwa ọgwụ na-ekwu itie ya ihe ịpụtachago na ọ bụrụ ihe anụ ihe wee nwunye mmadụ wee lesighị ụtaba eji ya akwụ ụgwọ wee tie ya ihe ịma na izu ụka ịtọ na be ya arahụ na be gị ndị oyibo emekwugo ya na ogori na-adị ya aka ha ahụ ọ jekwa ndị oyibo na onwe onye tie nwunye m ihe gbago mada nnata ga-abụghị n'oge ịbịa akwachi ya aka mana ifu na nwaanyị nwe onye ekwurie ọ jụgoro ndo ọ rahụ n'anwụ agbara Ojundo ọ rahụ n'anwụ nye kedu isi eriri ndị Igbo si na ogori kara obi gee ntị n'inu a ogori kara obi obiere ya na ofu di obiere ya na ofu di ogori nwaanyị nọ na di ọkata obi ọnụgide ofu di wee rụ na ngwụcha ifu ogori kara obi wee bibe di afọ 17 afọ 18 afọ 65 ka obibe die mana ọkara obi wee obiere ya na ofu di mana ogori na-akaghị obi arịtọ na be nna ya n'ọzọ arụ ise ọnatakwa n'ọzọ dị afọ 11 onwe nke mmalụ mụ ụmụnye nọ nwoke dị iche iche obodo dị iche iche nnụọ nke mbụ nata ụmụ nwa ebe anata nọdụ nnụọ ọzọ n'obodo ọzọ nụkwa ruo ya mụkwa nwa ya anatakwa ụmụnkwado eji m okwu ha n'aka kịta onwe na-esere ha nke ha eji wedesi n'okwu fa bụ ofu nna obodo dị iche iche ofu nne ogori kara obi obiere ya na ofu di ifu nnọọ agadi nwaanyị mbibe di eweru na nka ifu iwepụrụ iwe okpunyere n'ihe gabiga ọ gabigara ihe ndị Igbo si na agadi nwaanyị si eji na ụtara wee ime egwu amama ọnya mbụ nka
eji na ụtara yi na-egwu n'ama ma ọnya mbụ m nka nkara ife agadi nwanyị ka nka ife so n'ije dị so wee kea nka ogori ka obi eri nya na ofu di mana ọ ka ha obi o nka ya eme ya ọzọ na maya dị ndụ fue ha o buru ihe na ị na-alụ enu ọzọ ifukwa nke ka nke iburu ihe natakwa inukwa ọzọ ibukwa ifu nke ka ọjọọ ibukwa ihe nata ogori ka obi eri nya na ofu di agbara Jundo ọrụ ahụ na anwụ ka a na-aga n'Ikenya. Gịnị bụ egbu n'ala Igbo? Egbu bụ osisi. Egbu bụ osisi otu esi nwee ukpi nwee ụkpaka nwee egbu osisi ndị a wee isi na-esi ike n'isi ndị a na-awa nkụ ọ bụ ịwalụghị nkụ ọwụ na-egbu maọbụ ukpi maọbụ ụkpaka ọ gwaghị ọ na-eji awa ụkpaka nwa na-ewente aka ọjị na akpụ ndị a dịsiri ike nke ka kachasị mfe ịwa awa akpụ akpọdacha ahụ n'ọkwe isi ọkwe onye mere na otu mmụọ na-efe na nkarịta na iruo n'iru ọbụna iru ọkwe mana ukpi egbu ụkpaka ọha ka eji atụ ikwe ifu ikwe eji asụ akwụ enwe otu ikwe eji asụ akwụ na-adị nke gbuo ya etiti eghele oghe gbada na anị nkịtị ị na-agwala ị na-asọzi akwụ na-abọnite onwe ya na-abọnite onwe ya ndị Igbo ha achakanụ ajọkanụ eje mahadum mana nne je na amamihe iche jide mahadum iche jide amamife obodo nọrọ onwe ya ikwe ahụ eji asụ akwụ na-abụkarị ikwe atụrụ n'ukpi ikwe ụkpaka asụgide wee elu na erichagide wee richapụo wee mee ikwe akwụ iwelu akpụ wee tụọ ikwe sogbe na ọgbawa oge ogoloruo ịsụ akpụ a ọcha dị n'ala anyị ọnya mee inu ọzọ ji wee sị ebumiru achọ iru eji ọkwe wee tụ nke m ebumiru achọ iru eji ọkwe wee tụ nke m ifụ ndị a na-esewe okwu ofu obuo iru a ka onye nkezi ebuo onye m iru eburu ya m iru nke m eji ọkwe wee tụ ebumiru achọ iru eji ọkwe wee tụ nke m ọ bụrụ eji ọkwe wee tụ iru nke m ịma na nsị ogologo n'ọgbawa ewe ntọ eheghị nekwa onye a iru ya eji anụ ahụ wee tụ nke ya ọmacha mma n'ọkwa ọkwe ka eji wee tụ nke m ma ka m chọkwa iru ya gaba ebumiru achọ iru eji ọkwe wee tụ iru nke m ọrụ otu iru dị ka nke m dị nke m ọ ya awa n'ụgụrụ eburu ya m nke m ebumiru achọ iru eji ọkwe tụ nke m ya bụ na egbu bụ osisi ka ọ bụ ọ bụkwa osisi anyị ekwena na osisi na-esi ike ihe ọ bụ mana ọ bụkwa osisi mmụọ a na-efekwa ya efe nwere osisi egbu nwere osisi ndị a na-efe efe anyị metụrụ aka na ya oge ụfọdụ oge ga-aga ihe dị ka eligheli nwezie egbu a na-enwe ndị na-efe ọjị nwe ndị na-efe ngwu ndị anyị metụrụ aka oge ga-aga na ofu n'ime nke anyị ebetụghị aka mgbe ahụ bụ egbu onye ajụ maka egbu a na-azakwa ya n'afa nweta na-aza egbu ma na ndị anyị na-aza egbu a nwere ike ọ gago n'ebe arụsị dị ọnwụgodota ife na arụsị si eje arụsị dọ na nnukwu egbu ahụ ma ọ bụ onwe nweta ijikwa minye n'afọ ahụ maka ndị Igbo na-azakarị isikarị na ụdị ime ebe ahụ apụta ka ya afọ isi kwụrụ onwe ya ntawa afọ isi ha ifu ndị a na-azawa ọjị egbu egbu ahụ bụ
oisi mmụọ oisi eji agọ chi esi eji ekpere ọ bụkwa oisi eji amata oisi siri ike ọ ya ahụ egbu daalụrị na ọkadịma ka anyị na-eji akwado okenye kọwaa osisi oginisi na ihe eji ya eme n'ala Igbo a ga-akọwa gị oge gara aga ịkọwa gị anyị nọ anyị otu awa oge gara aga ebe kọwaa ya kọwa ma ihe eji eme na mmụọ ihe eji otu esi eji emewe ọba otu esi eji ama n'inyi ozu nke akọ ya ọ ya atụtọrọta nkịta na ya na-agafe ya agbafe ogirisi bụ isi mmụọ o nwere ilu ndị Igbo sị na ife dị na mba ihe dị be ndị adịrọ na be ndị ọzọ bụ sọsọ ogirisi agba mme ihe dị ndị na mba na-adịrọ na mba ndị ọzọ bụ sọsọ ogirisi na-agba mme ihe ndị ọzọ dị na mba dị na mba ndị ọzọ mgbe na-ekwu okwu nwoke ọ dị na mba nke na mba nke ọzọ anị na mba ka na mba nke ọzọ ugwu na mba ndị ọzọ mana sọsọ ihe dị ndị na mba unu ma na mba ndị ọzọ na-adịghị na mba ibe ha bụ ogirisi na-agba mme ogirisi bụ isi mmụọ a na-abụbịa eji eme ihe mmụọ ọfụma eji abụbịa amacha aka na ịlụọ alụọ ọnwụ ihe metụrụ aka ngata ha ikwu maka ya iji wee kwa aka na ibucha ozu ndị ọbụla ga-elota ihe anyị nwere mbụta ịkụzi ya anya ka eji amasị nke mbucha ozu nje kalaba bụ ogirisi wee fịọ n'aka ifeta ya ilie nni na-akwọghị aka ọzọ na ọ bụrụ na ịfụrọ mmiri ịdịgo ọcha karịa onye ji mmiri na ncheghakwa aka ka o busiri ozu na-etinye ogirisi onye ahụ adịbeghị ọcha n'oge gbuo afọ ibu onye bụ ozu ọtụtụ mgbe ife na nka dịkwa ile wee elu kịta maka na iji ogirisi wee kwa aka abụrụ ihe ọjọọ ka ọ bụ ụka emegideghị ya maka ifie onweghị ihe mere ịma mmie ọsọsọ mụọ na ịfụ ya ọ nkwa ihe a na-akpọ ada ama ama da-egbukọ oge niile ọ bụrụ na ị mahụ na ogirisi na ịkwesị iji wee kwa aka wee si n'ụlọ wee jee isi n'Ọnịcha wee jee soro wee busi ozu n'ọbụ ozu wee bụ na agamesi ihe niile ibetara ọ dị iche na iri isi n'ụlọ jebe John jee bute ozu bụnataka n'ụlọ obodo unu wee mesi ihe niile jee bụrụ n'ilibe otu ịma na ife na-azụ ebe na ife ogirisi na akpanyeteka na akwa ogirisi na ebe ọjekpanyeteri enye gị were chụọ aka gị wee mezi ihe ọzọ na-eme enwe ike onye mee ya n'Ọnịcha onye ike ịgbaghara ya mana ngwa mee ya na nwoke etiti ọ bụgoro ihe omenala ihe ọrụ oyibo nwere ike onye nwetachi ya mana ọ na-ebute ịdachi aka azụ ọ na-ebute ụchụ ọ na-ebute akpọba eleghị ịkpọrọ ya ife n'izuụka ya agba aka ahịa arụ na-afụ gị ụfụ onye gịnị anọ nso na-ele dịka ị na-asị ọgịnịzi ya ma n'ọya kwesịrị ozu ahụ ibe ọ nke mee mmadụ kwa onye ahụ ama nga n'iru ka ibie ike nọ n'izu ahụ edoghị ụlọ ka iji jebe ozu nwanne ọ gaghị nwa ụlọ ewee dukwasa gị ụlọ n'elu ya wee were nke a wee jee biribiri anya n'izu ahụ acha ahụ ike na-ada efụkwa ajọ onye bugharị ya ma ihe na-emeghị eme ya bụ ogirisi ahụ ọ na-asacha ihe ọ na-egosikwa obi ịpụta na be nwoke nye ya afọ ebe ogirisi dị mmanụ ọnya ya ka ọ bụ ya dị n'ọba ka eji eme isi ogirisi n'ebe ahụ ka a na-enikwa ozu nze na ọzọ ọgụgodo na nwoke ahụ adakọzi ji ike adọrọzie ihe amalite ebe ọ bụ ya dị site na ogirisi ịfụ ka ọ kwụgasị n'ebe ya mana ebe a ka ọ bịa dị mmụọ na-akọ ji ogirisi ahụ a na-etinye n'isi ozu na ha n'ichi ozu ọnya eji asị na onye na-anaghị emi ozu na ọya abụọ obido n'ọkpa na onye mmadụ eti ihe ogirisi iti ogirisi ọ ya ama ebe isi ebe anyị eti ogirisi n'ọbịa ọ na-isie ka ihe ndị gboo amaka ise fadị enyi ụzọ ahụ fadị ebu n'uche naghị abụ ya abụ mana ife ga-eti ya na adịghị ama n'onwe ka esi wee nichaa ozu afọ
ozu ahụ esemokwu maọbụ enyicha ya ozu ahụ enyebe nsogbu achọ dibịa maara anya na-achụ mmụọ abịa bụọ ya ebido ebe bụ n'isi ọ na ama ogirisi ahụ anyị amazi ebe isi ede nke ndị nọ mụta enyi ozu ahụ ama ọ bụrụ ha ka ya akpọ mụta ya abụ ya nke pụta mụta ọ na-apọtụgoli dọnyekwa na ihe na-ekpochikwa ya ama ibe ozu ahụ dị ha na-eme n'ọra nke abụ ozu n'iru ezi bụ mmadụ dị ya ama na abụ ozu na ya ife ebe mmadụ ịtọ n'abalị ha na-eme ihe na-ezi ọkọ ya ha dị ha nọrọ ya na-eme emegide tupu e ebido ya ebe elekere 10 n'abalị mgbe mmadụ rahụchago na-achọ ịrahụla egwugide ebe elekere mbụ n'abalị egwupụta ya mmefe ha chọrọ imene ndoekwa ekpuchiwekwa tupu ọkụ elekere 5 n'ụtụtụ onye ọ na-anasa gị chifuo ya ama na abọrọ ozu ahụ abụọ mgbe ihe dị na ya ogirisi na-enye aka ogirisi ahụ ejikwa ya agwọ ọya akpata nkakpata ya etitikọta ya ọnụ a na-ejikwa ya ekpu ịba eticha ihe ndị agha eji echekwa ihe mmụọ eji amacha ihe lụrụ iyi ejikwa ya agwọ ọya eji akpa ọka anyị ogirisi na amama izi ikpe ọka anyị maka na ọ dị bụ nnukwu isi ọ da agbagọ ọ na-akwụ gem ada eji nkwụ akpa ọka anyị iwere nkwụ kpọọ ọka anyị n'ụsọ ọgbara isi mba ọkpalụba anyị akpalụba iwere mango wee kpọọ ọka anyị msi oru asa na nke onye nke ọzọ na-esewe okwu ọkọsizi ji aba mango ya nu asa na nke na-atụ mmiri ebe ahụ ogirisi ịkwụ ya na-adọ obele dọwara gwara kwụrụ ebe a nyere ụlọ efe onye be si n'oke gaa ka anyị gaa n'ọzọ ya biko achọrọ m ka ịkọwa nzu na ihe ọ na-arụ n'ala Igbo ihe ekwuzere m ọnụ mgbe onye ji enụ ọgba n'aka mgbe eji teta mgbe eji teta ọbụla ụtụtụ ya mgbe onye ji enụ ọgba n'aka kedu ihe ọ jụrụ n'ajụjụ ya ahụ nzu gịnị bụ nzu ka ọ na-arụ n'ala Igbo nzu bụ ọjị ka ọ bụkwa nzu na ọjị na ayị ha na-alụkọta ọrụ ọnụ ọ na-awa ọsa anọ n'ụlọ uze nwanne ya etekwara ya nkwụ oge ụfọdụ ọjị ebunyeghị ọjị na nzu otu esi eche ha na-abụ na adị iche nzu ada eche na efele na ọkụ eweta anya akpọ ya naanị ka na-atọwọ nzu ọjị a na-eche na a na-ebunye ya ebunye mana nzu na-abụ naanị akpọreleghị ya ịtụcha ịkpọrele onye nke ọzọ ọtụkwa ozizie onye nwere werekwa tinyekwa n'ọkwa nzu nzu a na-egwute ya naanị ọ na-adọ ọcha onwe nke na-aka ibi ya enwufee nwe nke na-enweta ya nweta ihe na-achagasị aṅa n'ime arụ ya mana ha niile bụ nzu na aji anabata onye ọbịa anabatasịa ya ọnọdụ ka ikwe n'aka onye ọbịa bịa na be ikwe n'aka ọnọdụ anyị ịchọrịa nzu ọtụtụ nzu cheri ọjị imeri ụzọ ihe taa ikwe n'aka inye oche ịchọrịa nzu maọbụ ọjị nzu na-anọchite ntekwa anya ọjị ọ bụ na ọjị adịghị enye nzu inye mmadụ nzu inye ya ọjị ọmadị kpacha anya ka onwe ha ọjị onwehokwu nzu ka onwe ha ọjị na onwehokwu nzu nzu na-arụcha aka ofu ọkpụrụkpụ nzu nwere ike ịnọrọ ara ise na be gị ọ da agwụ agwa alacha acha ada eri ya eri ọbịa oge nke mmadụ ji abịa na be gị ndị bịa na nwere nke ya ndị na-echebe nzu nzu na-amụtere aka ha gaghị ego ego otu obodo na-ego ego ị gaghị asị na m enweghị nzu inwe nzu nye m ọjị inwe ọjị ikwe n'aka inwe ọnụ gị bunye m oche mana mmadụ bịa bụghị ikwe ha n'aka igbu ihe oche inye ya nzu enye ya ọjị mana obi adịghị mgbe mana onwe na-enweghị iwe o wetara ya aka ka na-eche ka iweta aka gị igwe ya nkịtị iweta nkwụ ọ gaghị ekwe onye na-anye okwu mmadụ ihe ndị a nguzo kpafa agha ekwekwenye ya mmanya onye mmanya mana ọ ya asara ya nsọ ọjị
nsọ ọjị bụ nna nịkwanụ mmanya ahụ na-eme enwekwa ọjị n'ụlọ ọnya bụ nsa ọjị mana ọsọsọ ndị kịta azị nweta ji ojepụta nkwụ sụọ gị n'elu ebe ị nọ na mmanya ndị gboo na-ebu ụzọ mee agwụ tupu ha eme akparị ọ bụ na ha na ihe niile ndị a na-enwe usoro nzu na onwe eze ihe ọ na-alụ ọ ji oke ihe ọ na-alụ nke mbụ ọ na-eweta gị onye ọbịa ọ na-eme mmadụ onwe iru ọma onye mere ndị dibịa bịa sacha ya n'elu anya ha ụmụ nwaanyị ate ya n'isi ụkwụ ha ka okwu ya wee kpọta ihe ọma ndị ọzọzi ụfọdụ ete n'isi mbọ aka ha nzu na onwe ya na-eso n'ọgbakọ nye na nzu na ọjị mana ha na-abụọ na-ayịkọ ọnụ nzu na-egosi obi ọcha onye otu ọ dị nọ na-egbuzi ka nzu na-egbuzi ka nzu kịta ka nzu wee ije n'afọ igo nzu iro na ya enyeghị nkarị enwe ọcha ngoro mana nwere nzu na-aka ibi na-enwu kwa ụgba na iwetakwa otu esi atụ nzu naanị onye ọ na-nwere ka esi atụ nzu nke otu esi ọbụ ijije n'ọba ego anyị enyeghị ego o nwere ike ede afa gị eji mara gị ọkwa ya ịkpa sịkọ onye ọzọ ya akpanwe ụdị nke anyị na-akpa otu aka ọ dịkwa na nzu onye nwe ụlọ pụta ha na ndị anyị na-asị okoye chọọ m ọmụgo otu okoye si atụ nzu mara otu nwa nkwọ si atụ nzu o nwere ndị ya wụ ka anyị bụa ọkabichie ụfọdụ aka ofu kabichie ụfọdụ aka okirikiri ka anyị akụ ụfọdụ aka afọ nọ n'igwe ndị enyi gị niile onye nwere enyi isaa nwere enyi ise otu a si atụ nzu nke ha ịbatagoro ụlọ nwa onye nọ n'ụlọ be gị ndị anyị na-efe onye bịa ịmagoro onye bịa ha onwekwa onye ifo okonkwo chọrọ m afọ m nchekwala nzu onye ntọ nzu na ama m nzu na-ejikwa nzu ekwu okwu ọ dị ka ijide mfu ndị a na-eji ụgwọ eji mmadụ ise ụgwọ owere nzu n'aka na arụ aja ọkanye o jide onye nke ụgwọ kanye ejikwa ụzọ kanyekwa kanye eji mmadụ ise ụgwọ ife akọ na-arụ jebeni eji mmadụ ise ụgwọ oge gboo ha anaghị edenwu ihe ede ha na-eji nzu aka wee mara mmadụ one oji ụgwọ onye ndị ka nzu na ọ dị mma ka anyị kpọtụrụzi ya Chinedu si Abata Ete ọsị okenye kedu osisi kacha osisi niile n'ala Igbo nakwa echichi kasị echichi niile n'ala Igbo ajụ ada Zakariya Checham onye na-ajụ nke kacha na-ajụkwa nke mmadụ kacha mmadụ niile ada enwe ụdị ịza ada azawa ịza anya ka anyị kwụrụ ya ka n'ebia ogbue ngọ ma kere ụlọ kacha wee ma mma na n'Igbo niile adịghị azanwe ụdị ajụ ha aza kama na ma ọ bụ kedu nke nwaanyị nkacha wee mara ife wee ma mma ihe asịgụ na ọnya isi ọnya tupu ị gaa obe nkọzi efu onye ka ya wee ma mma nke bụ onye mere ụdị ajọ na-ada ịsụwa gị ya ka nsịzi agha nọọ isi akacha wee kacha osi niile n'ala Igbo ọ nke kacha osi niile na Anambra ya kacha osi niile na-abịa nwa osizi na-ede mkpa na ihe eji oisi eme ebe aka nke isi ezi kedu isi kacha aba uru ma isi osi kacha osi niile n'ogo ka ọ ka ọ dịgbadi mkpa ka ọ bụ nke ejigara eme ihe abụ na ya asị na oisi kacha osi niile n'ala Igbo kama na ama na ọjị enweghị oisi ka ya ma n'ogo ma n'ịba uru ma n'ili ya ele wee nweta akụ na ụba ma na mmụọ kwa osisi ọjị enwe mgbe nna akọwa gbasara osisi ọjị n'otu esi eme ihe nke na ya na ụlọ ọjị epuo n'ụlọ ọ ga-amecha ofu onye si ofu ebe na-agwa m ihe na ọjị puo na n'obi
mgbecha otu esi eme ya nwụsị afụ mgbe ha nkụzichara ihe ahụ ma maka ịgbara anyị na-eme ya ihe ama na ọnwa onye ụdị ha ji nke m kụzicha anya ihe ọtụtụ mgbe mmadụ eto ka ugofe gbasara ọjị pụọ n'iru bie ma nke pụọ na n'ubi onye na-achọ ịlụ ọnụ mgbe otu esi eme ya otu esi mme ugo wee rie anụ ya erie otu aka ọ dịkwa na nke ọ na-ekwu okwu oisi kacha oisi ọ bụ na ọsị kerekere oisi bụ nnukwu oisi n'ala Igbo egwe oisi na-abụ ma ịtọ bụ nke a mana ofu ya ga-emekara echichi kacha echi niile n'oge gboo afọ maka mgbe ahụ enwere igwe chikacha echichi niile oge ahụ bụ ọzọ ọ bụrụgodu ke taa aka ọzọ kachakwa maka na onye chi egodo eze ichighi ọzọ ya echi eze ịbụghị nze ya bụ nwa igwe n'enu nze ka a na-alụkọta ihe n'afọ ma ichie okwu ma ichie nta ma igwe ma eze niile ichighi ọzọ ihe echigbu nke ọbụla n'ime ha ọnya bụ ntọala echichi niile onye anwa eziokwu na okwu igwe ọnụ okwu ya ka hazi nke nze wee dị ile kịta ọnụ n'oge gboo anyị na-ekwukwu ya igwe adịrọ ọnụ eze adịrọ n'ala Igbo a ndị nze afọ ọnya ma eji wee sị na okwu dị mma nze atọ ọjị ọ dịghị mma nze atọ asị okwu dị mma eze atọ ọjị ịna anyị fụ na ilu ndị Igbo eze adadịkere dị nke eze adịrọ n'oge Igbo eze wee ọgbara ọfụ ka ọ dịba enu oyibo ji eze wee bịa n'ala Igbo ọ dịte aka na ndị ọdịda anyanwụ dịkwa aka na ndị ugwu mana n'ala Igbo a eze tere ha ọ bịa oge ga-aga nkwute ya eze nwe anyị ma mgbe eze bido ịdị n'ala Igbo kama na o nwezi ndị nke ha ka wee n'ọdụ karịa ụbọchị ikwulie echetala gị na Nnewi bepa na Orizu wee site na ọ tere aka nke otu afọ ọ tere aka nke otu afọ ọ na-agbanyeghị na ọ tọrọ ọtụtụ igwe obodo dị iche iche mana ọ bụghịzi na mgbe nna anyị ha nọ nyere ka ndara afọ 8 ga-aga na ọ dịbeghị mgbe ahụ enu oyibo pụtacha igwe niile na anyị kara onwe ndị tọrọ ibe ha mgbe ha ji bido ya bụ mana ihe dobe ha gboo bụ nze na ọzọ ichi ọzọ ịbụrụ nze nze bụ ọkwa e nyere gị n'ime maka ichi ọzọ ndị nze ahụ na-ekpe ikpe tinye ọnụ n'okwu kwubie ya kedu ihe ndị nze kwuru ndị nze ara lụkwa n'onwe ha ka enwe ofu onye bụ onye na-ekwuchite ọnụ ha na-anọ n'isi oche na ha bịa ọ bụrụ na ọ bụ onye eze ma ọ na-anarụzi ebubeghị ezebe onye mere onye m nri esi ndị apụtala onye gosi n'Igbo enweghị onye isi ọchịchị n'oge gboo afọ na n'ọzọ bụ echichi ka etinye nchi niile n'oge gboo ijire ka esi ya na onye ọzọ ka echi n'oge kịta ife na ọbụrọzi ya ngwa echichi ndị ọzọ ka ọzọ ọbụnagodo echichi ụka ihe ejizi ya etoele echichi izi bụ ka esi kacha echi niile na n'Igbo tata ya azụta nwunye